ụwa onye Igbo ndị ụwa ga-ama ịchọpụta onye Igbo ebe isi na ije ụwa butere gị n'ọnọdụ a. Nke mbụ bụ onye afọ gị bụ gịnị? Afa m bụ onye mba n'ebe dị iche iche. Obere otu a ndị mmadụ nọ n'aga n'ime ebe a ju nje ebe niile. Mbụ Celestin Boruche. N'ụkwanụ onye ebe? Aka ọkwa na Imo. Ọ dị mma. Anyị chọrọ n'ịma ihe bujere gị na ebe ị nọ n'ụlọ mkpọrọ. ụmụaka niile hapụ ma aja ha sị ga-ele ihe mere iji gaa nga onye ọ na-ajụ gịnị mere? Gịnị mere eji tukpuo gị na nga ahụ ọ chọrọ ịmụta? Na ị chọrọ ịmata a na-asị na igburu mmadụ, ọ bụ eziokwu? Ewe onye igburu eji kpọrọ gị gaa n'ụlọ nga? Eji kpọrọ nga na nga ọ sị gị onye ahụ asị gị na egburu ijiri gaa nga, ọ eziokwu ka ọ wee ebubo? Ọ na-ajụ gị nụrụ ihe njụrụ? Nụrụ ihe njụrụ? Onye ahụ a sị na igburu mmadụ wee kpọrọ gị jee n'ụlọ nga, ọ bụ eziokwu? A na-akpọrọ gị na nwa gị jee n'ụlọ nga na gị na nwa gị gburu mmadụ, ọ bụ eziokwu? Kedu ihe meresịrị? Gịnị mere? Ihe ji otu ha mere, otu ha ji iwere dee. Ọ sịrị ihe dị otu aha nwere ihe dị otu aha mere e nwere onye igburu eji kpọrọ gị na nwa gị ga-akpọchie na nga. Gwana ya nọ, gwa ya, ọ na-agwa gị. Ọ sị na enwere na onye ahụ a sị na igburu na ọ bụ eziokwu. Ịnụ ihe m na-ekwu? Ọ sị na asị na igburu mmadụ eji kpọrọ gị gaa nga, ọ bụ eziokwu ka ọ wee ebubo? Nne ka anyị mata onye bụ. Abụ m. Gwa ya afa gị na ka isi mara nna ya. Afa m bụ Chisom Celestin. Abụ m nwa Papa Celestin. M bụ ada ya nwanyị, mana onye kwesịrị ịwa ada nwụrụ na 2005. Mmadụ ole ka a mụrụ nke ọ mụrụ? 3.
Mama unu kwa. So it is well. Gịnị butere nna ya je n'ụlọ mkpọrọ nke mere na ọ nọzi ebe a? Afọ ole ka ọ nọrọ ebe a? Gịnị buru ya gaa ebe a? Okay. Ọ nọkwara mkpọrọ afọ 19 nke ndị oyibo na-akpọ 19 years ebe ahụ, na-eboro ya ebubo igbu nwa onye o were asị nwanne ya nwoke o were ka nwa. Anyị nọkwa ofu mbọsị, ọ bụrụ na onye savụrụ nwoke a na-ekwu maka ya, the boy aghọwa ara, yotago. So n'ịghọ ara ahụ, nwanne m nwoke Polo a na-ajụzini ya ka ihe mere nwoke mmadụ, even na ihe ahụ mere that boy mere because the boy wo ejima ya nwụrụ that year because of ihe ahụ mere the boy. So nwanne m nwoke dizina ịjụ ya ọnkụ ka ihe a si eme. O bidozie bawara nwanne m nwoke mba, so ya na n'okwu o mee ya ara, mee mpa m ara, meekwe mma m ara. So nwanne m nwoke iwe ya, o jekwaje rịpọtụ ya na nke ụmụnne anyị. Ndị ụmụnne enwe nke gere ya ntị, onwekwanụ nke kpọrọ oku ka a sịkwanụ na ka emeze do ha gbakọkwara chụpụzie nwanne m nwoke outside. Ozi ha nwamazi otu ha chi ikpezi dị ikpe, enwe onye ma taa ruo taa ma emeziri ya emezi ka a hapụrụ ya otu ahụ, mana adị m ka emeziri dị okwu. Ọwụ na emeziri dị okwu na a gara amadat na enweghị ihe na-esere nwanne m nwoke na my uncle. Ọ naanị ajụjụ ọnụ ọ jụrụ ya na ya baa mba finish. And then pamuwe onye ọ na-ekpe udo na community anyị, ha na-afụ ya as a threat because ọ dị ekpuchi ihe ọjọọ. Ọ bụgodị na ikpuchi wee ruo ebe ọ nọ, nke ga-agwa ụkwa na ọ ga-agwakwa gị ka o si bido na ka o si kwụsị. So ha na-afụzi ya as a threat, na ọ dị against them, na ọ nọghọ with them, ịghọtago. So ha na-akpaziri ya nkata, na-akpara ya nkata ọjọọ, nyanwa amakwanụ ha, you know. So ha achọgigo otu ha ga-esi megide ya n'owe, ha megide ma ndị na-eliri ya ihe, ma ndị na-etiri ya na ụtaba ọ na-akpọ. Ọ gwụgo ndị kpọrọ ya na si ya na ka eke dịkachi na-efe na ha etigokwa na mmanya nye ya ọṅụọ n'owe, tinye na ụtaba lie n'owe, na ya kpesikwa echi ahụ ọ na-efe ike. Mana ha achọgide na mee spiritually okwe ha chọzie available means igbu ma uncle, ma only uncle onye o were asị nwa. My grandfather, that is mpa mụtara mpam na mpa the man wụ ofu ihe, and mgbe ha chọrọ ịnwụ ha ọ handed over to my father asị nwa, mpa m ewere ya asị nwa. So ọ dịzị surprise ka o si bịazi na ka ndị ihe anụnwa si bịazi, ndị polisi, ndị uwe ojii jiri bịa n'ụlọ bịa kpọrọ ya si ya na achọrọ ime ya arrest. Ọ na-ajụzi ha ka ihe ya mere, ha si ya na enwe ihe ha nwere ikwu ugbu a, n'ọzi ha ruo station. So eruzie na station, enwekwu onye gwara ya ihe o mere. Ọ dị the next morning ka akpọrọ ya oku na one of our kindred chief, ebe a nke anyị nọzi, ebe a nke ha mepeziri ọnụ si na anyị gburu ma uncle, na mụ akwete na mpa m gburu m ma uncle. Si ya na ụdị dị agha ma ekweta ihe nna amaghị anyị, and mpa m ama mmenwu that kind of a thing because onye o were ihe o nwere ike ime that ịtụfu the most precious thing to make sure no save my uncle from any danger. So amatazi m ka ha si eme the thing because ndị ha na my uncle nwere okwu dị too much. His concubine ya na ya nwere okwu self ruru Lagos, in which emechara dị ofu nwaanyị mana o nwere enyi nwaanyị, yes, a widow, a divorcee.
nyanya ya bụ ọnkụlụ ahụ nke nwụrụ a na-egbu nna gị bụ n'ọya bụ amakọ m ma ọ nwụrụ today ama m ha afọ na-ekwu ozi ya mụnwa amaghị onye ha eji kpọchie ya na nga m na-agwa gị eziokwu m na-agwa gị na m na-agwa gị ka o si dịrị m n'obi ibi na emecha m sị ndị mmadụ nwa ahụ afọ ya n'ụzọ ọ bụrụ na ọnwụ ha mmadụ atacha ụdị afụfụ a mma akụgbu ya my own self mma ji ihe kụgbuo ya face the government for that mana ọ bụrụ ya tụrụ nna gị nga it's because of him ọ maka ya because ọ bụrụ na ọ dị ndụ a na-ata mmadụ afụfụ ọ bịa abịazi onwe ya he contributed to ikpe onye nwụrụ anwụ na-afụ ozu ya asị na mmadụ nwụrụ anwụ maka ebubo atụzi mmadụ ejere na ikpe unu kpọrọ ndị ọka iwu anyị kpọrọ ndị ọka iwu kekwara ihe a ji si egosighị ozu ya na-ekwu maka even onye a kwuru nene dị autopsy si na na-ebutere ọkpụkpụ na ọkpụkpụ ka gị wọfụrụ ọkpụkpụ a mba mgbe ahụ anyị onye ọka iwu nọchitere anya n'ọfụrụ ọkpụkpụ a ọ ya bụ na ọfụrụ ya because mgbe emechara dị so ọ sị na n'ọfụrụ ozu anya ọ sị mba n'ọfụrụ ozu anya ọ sị mba na ka ezi eme na ọ sị na ndị be anyị butere ya ọkpụkpụ na ya na-ene ọkụ osikwu ya so ka emeziri amazịrị m Luther enwe onye na-enyere anyị aka mpa m enwe nwanne onwe nwanna onweghị ikwu onweghị ibe so enwe onye enwere for this sponsor this thing barrister anyị kwana o jee ikpe ọma mepedo ọnụ eme n'ikpe join so ịmatago n'ihe nọ na Nigeria anyị nọ n'ime ọ ndị ji ego ka onye bụ igu ka ewu na-eso ọ ndị ji ego ka ndị ji ego ka ha na-eso so ka m na-enwe na-ego nwere enwe onye na-enyere m aka ọ gwụna naanị obere nke nji inye for appearance ya 10,000 each appearance but o ruo ebe ahụ ọma mmepedo ọnụ ajoin ya the case so I was surprised mbọsọ ọ kpara na eme na rule of the erule na the case na eme ha dead roll si na gịnị mezikwa ịkpọkwanụ na enwere court eme na John eme na ahịa anụnwa atụọ na nga atụ ọkwa ka nsi efe ya mpa m egbu okwu onye ọbụla nwanne gị nwoke a na-ekwu na ya na nwanne gị nwoke ka a tọrọ eziokwu yes onye na nwanne m nwoke ha sị na ma ọwụ ha ma ọwụ ya na ọnya nwa n'ebe ọbụla na ya na ya bara mba na ọwụ ya gburie ma ọ bụ ya na ọnya nwa gburie ọ ka ha si ti ya even enwere nwa mmanụ one of our kinsmen onye na-abụ ọbata na our compound mgba ọ na-asị mpa m na kezi ka o ji bụrụ naanị ya na community anụnwa na ihe ọwụ na itiri aka ọ na-aga mpa m na-azụ ọkụkọ mpa m na-azụ torotoro ọ na-azụ ewu o nwere plantation o nwere landed property akwụ egbu akwụ like this naanị mkpụrụ naanị na-erucha 20 something bags ọwụkwa dị north akụbiwe nke ahụ so ịghọtago and ọkwa that same man na-ebukwa ya eje ahịa so mpama mụkanụ na the man obi adịghị ya mma n'ihe ọ na-afụ ịghọtago ọ batakwa na ndị onwe ka o si bata n'ebe ahụ mpam na-azụ ọkụkọ ebido nweshiwa mpam amakwa na so at a times mama ebe notice that ngwazie mpam si ekwekwe na ka ọ na-abazi di ya na ọ na-awụ mgbe ọ na ọ bara di ya na ọkụkọ ebido nweshiwa na sikwụsie mgbe ọ na ọ bata di ya si were idea gbachie the place ka ọ hapụ ibe ebe ahụ ọzọ so ọkwanụ the man bụ the case a n'isi mgbe ọ kpọ anyị gaa Uruala police station so ebe ahụ from there ka anyị nụ na kozi batazi na akụrie n'ụlọ mpam okwu ahụ akpọrọ na be eze na nke awa kindred chief ebe nke ha si kụrụ anyị ihe enwe onye ji anyị ata datụpụta datosis aha iji pụ ebe nke si kụrụ anyị ihe ti na moto dị man kwa buru anyị ti Uruala police station from Uruala police station to State CID Owerri ka anyị na-agazi ebe nke dị man si na ifuru ebe anyị na-eje na-enwe dị anytime in fact na ga-ekwe anyị ka anyị mee statement na ọ igbu isi onye ọbụla one hand shoot aside na ihe a na-eme na State CID na-ekwe ka mmadụ mee kwuo okwu na ọ ịgbagbu onye ahụ direct
so ụjọ ịmagonu ka gbagha campaign mpe ụjọ adịbi na lawyer unu eso unu n'ihe niile mba mgbe ọ ka na-ebido that time mgbe ihe ndị a ka na-ebido enwekwere onye ma the listing the whole community agbakọna ha megide meeting over 1 month plus mama until mbọsị ha mere execute ọ bụrụzi ụta ka shefu ya na I provide ya nwanne nwoke within 24 hours community people afụzi ha buruzi egbe na-epigharị na backyard anyị na ha na-achọ uncle ọ na-asị gịnị uncle ahụ na-ekwu ọ nna gị tọrọ ya ka ya watọrọ mpa m tọrọ ya mụọ ya amụọ nwa nwanne nna gị bụ onye a sị na nna gị gbukwara ha nọ ka cousin yes ka esi jegide ije a nwanne gị nwoke esi na mmadụ atọpụ nna gị waba bụziri ife fọdụ ka ada nke nwoke aka ji ya ka ezi ka aka nke ya si gbazie na ya bara mba ma ọ bụ ya onye n'oge ya na-aba mba ama m ha ma ọ bụ ya because ọ rịpọtụrụ ha na lekwe na ya bara mba na ihe gbasara Joseph Okoro gbara ala na a na-abara ya mba o ji gwazie na ọ ga-eme mma mara mee mpa mara mekwanya nwa ha buruzie na ọ bịara ba rịpọtụrụ ha na ọ gwa ha na ya bara mba na ebe ọ na ya bara mba ma ọ bụ ya ma ọ bụghị ya na ọnya ọ ha nwa na-eme ihe a na ya ha na ndị obodo ọ ha nwa na-eme ihe a yes ndị obodo nwekwa eze na obodo yes gịnị ka eze kwukwa eze kwuru a gwara ha na ha gosi nwere eze abụọ the community listen then kindred nke kindred bụ nke so Konaivo ke Konaivo dị but eze obodo niile eze kacha ọnụ ya ikpo nwere ọnụ ya ọ sị ha na-ene this thing because ọ ha nwa ga-eburu ya butere ya before ọ bụrụ na ha nyere anyị chance anyị nwagara ịga report ọrịa ya nwaga bezi ịghọtago mana enweghị any chance enyere anyị ha kpuchiri anyị ọnụ enweghị any space enyere anyị iji mee express nothing ozi na court ka ọ fụziri mpam ha ọ nwere ihe ọ bịara eme fụzie ha na court ọ na-etizi na ọ gwakwara ndị na ha lee ihe ele odo na ha bịakwuteghe ya wụ na ha bịakwutere na ọ mara ihe ọ gara gwa ha na lekwa ihe na ụdị ọnwụ nọbe anyị na ndị mmadụ anwụ ma ekwe na ọ gwara ha ekweghị maka na obodo ụfọdụ tupu ịkpọ ndị uwe ojii kpọ ndị ọzọ ga-ekwesịrị ya ụmụnna ọ bụrụ na ụmụnna enweghị ike ikpe kpezizigharị ya eze obodo ọ bụrụ na eze obodo maazị ka ọ ga-esi dozie ka ebughị okwu a gaa na nke eze iwu dịka nke a tupu mmadụ eme ọ dị mana ha ekwe dị enye dịga anyị a British space maka nsogbu a ka nne gị ji nwụọ even my senior sister ọkwa because of this man yes nwanne gị nwoke ebe kwa nke ọ na ọka nọ na prison ọ ka nọ na ebe a yes ka esi ka nna ya si pụtazie afọ ole ka ọ dị ugbu ọ ga-abụ by August ọ ga-awụ 101 yes ya na ọ dị ka ihe dị ka 80 something yes before ihe year 2000 Easter Monday ọ dị ma kedụzi ka o si pụta ebe a nọ kịta bụ ụlọ ọgwụ ọ pụtago gịnị ebutezi gịnị ka o si pụtazie okay ka o si pụtazi bụ na nna na-ege ka ya na-akpọ ya redio mgbe fụzie ka a na-ekwu because enwere one man gwatara m ụdị ihe ahụ before
na-enwere ndị na-ekpe ikpere onye na-enweghị onye o nwere mmadụ na prison or you know na-enwe ndị na-eme ụdị ya ụjọ na-atụkwa m sị ya bụ ndị human rights. Yes. Uneje gwa ya tụzielu ụzọ oge ihe a na-eme ka m chọwa ndị human rights tupu atụọ ya nga. Enweghị, my dear, enweghị. So the man na-ekwuchakwa ihe enwe ihe mkpọrọ ya ịmago na mmadụ nwere stages. Enwere stage ga-eri ịmata ihe ọtago. So ka m kpọziri ha ọ bụzie na ndị Global Society for Anti-Corruption. Okay. Now the GSAC. Yeah. Yes. So ọkwa ka ha zi bidozie dị ikpe ghọtago ka ha na-emezodo na ha bidoro since September last year ka ha bido pursue the case mana Chineke emezie ebere ọ bụrụzie na Thursday anụnwa gafere agafe ka Chineke ji nye ha mmeri site n'aka onye isi ọchịchị anyị bụ Rochas Okorocha. Rochas Okorocha pụọ. Yes, ọ ya bụ o so na ihe ndị o mere before ya pụọ. Ọ signere the release mpam. Ịghọtago ọ sị ha ngwa ha gaa n'ihu. Ha ji kpọpụtazie wee na-ekene obi dị m ụtọ because ọ dịghị izi ewerego m ya na mma ha afụzikwa ya because enwe onye nwere mma kọrọ enwe onye ma n'elu ma n'ala mana ọ gwụna naanị Chineke abi n'eluigwe wee na-ekenekwa ndị otu Global Society for Anti-Corruption na mbọ ha niile na ihe niile nke ha mere iji kpọpụta my father na-asị ha ka Chineke nna bi n'eluigwe nọnyere ha ma gọzikwe ha gọzibiga ha oke ma nyekwa ha ndị ga-enyere ha aka n'ibulite ụlọ ọrụ a n'ogo dị elu ndị ga-enyere ha aka ka ha fụ na ụlọ ọrụ a gakwara n'iru n'ịnapụta ndị mmadụ because ọ dịrị izi mgbe ihe a mere ka m ji ghọta na enwere ụfọdụ ndị nọ na prison a na-ekwu na amadị ihe ha mere till today ha amaghị ihe ha mere ha ka ha dị ọcha ewere ha wujuo n'ime prison nna kwa Chineke enye ha ike nye ha agbamume na-ekpuchitekwa ha n'aka ndị ọjọọ ka ndị ọjọọ hapụ ịfụ ha because obodo anyị nọ na ya ha da like ihe ọma mana asị m Chineke ga-ekpuchi ka ha rabụ ndị anya ọjọọ nwere ike ịfụ ha na ka anya ha kpọọ n'aha Jizọs. Ihe ọzọ m chọrọ ịjụ isi na ugbu a ụlọ ọgwụ unu ugbu a na tupu nke eme na agbara ụlọ ọkụ. Yes. Chụpụ unu n'obodo na-enwezi ihe unu kezi ibu na ihe ị chọrọ n'ụwa ugbu a unu si ebe a pụọ maka na ọnụ ụlọ ọgwụ ọ bụrụ na ike ndị GSAC bụ ha ịkwụ ụgwọ ụlọ ọgwụ a na-eme ebe ka unu ga-anabazi ugbu a kedu ihe ị na-achọ ka emere unu na ekpere gị n'aka Chineke na n'aka ndị ụwa na-ekiri gị ugbu a? Okay, ekpere m na-ekpere Chineke onye bi n'eluigwe bụ ka o metụ ndị mmadụ aka n'obi ndị ihe ọma na-adị mma ndị mara datina n'ụwa anụnwa na enwere ndị na-anakọta ndị nwere ga-akpọ ya na ndị nwere akara imegide mmadụ ibe ha na ikpe ekpere wee ikpe mkpegide mpam mebie ụlọ ya because ụfọdụ n'ime ndị be anyị mpa anyị natakwara mbọsị a enwetagokwa ụlọ ọrụrụ mana ha nwaka bi na be m ọ bibu north so data na ya nwa batara mbọsị a na ọrụ takwukwa n'ụlọ na ha nwa bibe ha ka bibe nna ha ụlọ mpa ha rụrụ enwe nke si na ụlọ obi n'ọgọ ya nwoke sef rụọrọ ya ha degodi gị ịkpụwa na blọk asịkwa na ewepụ ofu ihe mgbaze blọk anụnwa na n'elu gị batara mbọsị a ị na-akpụ blọk ị na-arụ ụlọ so ha lechaa anya kurie afụfụ nwoke mmadụ na nwunye ya tara ya bụ ihe anyị na-ekwu na ọ dị ka ọfọ ya ọwụfụ anya ọ bụrụ na ọ dịka ọ bụrụ na ọ dịka ọwụfụ anya aha ya bụ Amachara Owere Akaọkwa in Idato North Local Government Area of Imo State ha wụ bi n'atọ
Obinato ka ha si kpọ ya. Ị na-ekwu ihe ị na-ekpere Chineke ihe chọrọ ka eme maka na onuse isi ọ na-adịghịzi na-egwu efu na akpọ n'ụlọ nna gị ọkụ na ihe ndị ọzọ. Gị onye n'ọna dị kedu ebe ị ga-akpọ nna gị na ugbu a na asị ka unu pụọ n'ụlọ ọgwụ? Ọ gara ka m na-arịọ Chineke ka o metụ ndị mmadụ aka n'obi ka ha nyere anyị aka because enwe ebe mpa m na-aga ịba na mmụnwakwa na ọ dịzi eze nna ndị enyi bụ ndị na-enyere m aka, ndị nkọwatara lekwe ihe merenụ, ndị nwere obi mmadụ ngwa bịa nọdụ ka anyị na gị nọtụ ịghọtago otu m si survive all these years. So and mbu ahịa n'isi agagharị na City of Port Harcourt ịghọtago. So na enwe ebe mpam na-aga, enwe ebe ọ na-aba ifugodo ụlọ anyị ebe ụlọ mpam dị bụ before ọ bụzi nnukwu ọhịa na-agwa gị, nnukwu ọhịa. So m na-arịọ ndị mmadụ ka ha biko ha nyere anyị aka. Ọ pụtabeghị ka m na-arịọkwa ha wepụtara nwanne m nwoke na enweghị ihe o mere, ihe ndị ahụ ikpe mkpegide enweghị ihe nwanne m nwoke mere. Nwanne m nwoke aka ya dị ọcha ma ọ bụ ya because emechara m tụgharịzie sef ekpere m na-ekpe si Chineke na ọ bụrụ na ndị a mere ihe a na-ekwu ka ha nwụọkwa ebe ahụ, ka ha pụtakwana ka ha hapụ inweta enyemaka. Mana ọ bụrụ na enwe ihe o mere na ha ga-anọ ebe ahụ lichaa ka ha rawo ndị niile kpara nkata and ota nke o siri mee. Nwoke ahụ buchi ihe a n'isi ọ nwụrụ last year, ọ nwụrụ Disemba n'ọnwa gara aga. Nso oke kezi ka ọ si anwụ ya bịa ka o kpewe ikpe ebe ọ si na agaghị adị ndụ hụ na mpa m ṅụrụ mmiri tọba iko. Mpa m nwere ala ihe ọ bụla o tiri aka na butere ihe a niile mere ha ji chịkọziri ma nwa kwesịrị ịnọchi ya bụzikwa ha ihe ebubo a mana ọ bụ ọzọ ebubo maka na ekpe n'ikpe ebubo otu ọbụla sọ ha si tinye ọ wee ebubo because ọ bụ mma m na ndị obere mana ọ bụrụ obere nke na mma ha ghọtanwu ihe mgbe mmadụ sị m get out ọ cherekwe ọnọdụ ebe a ebubo ka ha bụrụ mpam na nwanne m aka ha dị ọcha bịa nyere ya onye chọrọ ihe ịmata nke bụ eziokwu kedu ka ha ga-esi wee mee nke ha chọọ ịmata nke bụ eziokwu ha nwere ike ijefu enyemaka ọ bụ na ha chọrọ ihe kedu usoro ha ga-eji wee nweta unu wee ya ka ọkwa ịkpọ ndị GSAC kwa tụrụ ha nwa ha ga-enwetakwa anyị ịghọtago and ọ bụkwa na ha chọọkwa ha jefu eze our community chief afa ya bụ Ikpo Chief Lambert eze ama ama ọ bụrụ na ha chọkwa na Owerri aka ọkwa n'Imo steeti Idato North ọ bụrụ na ha chọkwa ejefu ya Ikpo Chief Lambert eze ama ama ọ bụrụ na ha chọkwa ejefu ya ọ ga-akọkwara gị ihe ndị ụfọdụ kwa ịchọkwara ịma ịghọtago so enyemaka m na-arịọ ndị mmadụ maka enyemaka ka ha nyere m aka site n'aka ndị GSAC ha ga-enweta ihe ọbụla ha nyere ha ọ ga-erute anyị aka ka enwetatụ n'ebe mpa m ga-aba n'ihi na otu ọ dị na because ọ bụrụ na aka ya adịghị ọcha m na-agwa gị eziokwu mana ilu Chukwu mana mmadụ nwoke a ka anwụgo nna o kwere m ghọta na enwe ihe Chineke chọrọ iji egosi ndị ụwa na ibo mmadụ ebubo ụgha adịghị mma ọ dịghị mma. Ọ dị mma ịfụ kemgbe nna gị pụtara kedu esi na ọ bụrụ otu a ka o si eme? Ọ maka okenye ọ nwoke dị nwayọọ kemgbe ụwa ya because onye ifuru na ọ chọburu ichi fada ọkwa na ihe socha mee ọlụ nwaanyị n'oge ịghọtago ụfọdụ na-agba afọ mmasị nke ka onye dị ụta si mụta onye ka ha ụta mpamalụ nwaanyị n'oge even ịlụ nwaanyị according to ihe m nụrụ ọ fịara ya ahụ duto
Imago onye bụ seminarian all of a sudden be ịlụ nwaanyị enwe ka ọ dị. So the thing socha mee o ji lụọ nwaanyị late. So and ọkwa na onye eziokwu ọ na-alike ebe a na-emegide mmadụ. Ihe ọbụla nwere ike ịpụta gị na ya okwu ọ hapụrụ ya gị jide ma udochia. So ọ dị mmadụ ọ bụ. So ka abakwa na ebe ahụ sef mgbe ọ nọ na Ọkigwe ọkwa eze omudo ọkwa ya na-akpọ ya ebe ahụ ọ na-emezikwa mgbe ọ ka dịtụ ihe anọ oruzie nke ọ pụtara sef m na-ekele Chineke na mgbanwe m fụrụ n'ebe ọ nọ because ihe dị iche dị ma n'okwu before ọma mkpọnwụ ofu mkpụrụ okwu ị nwere ike ịnụ mana ugbu a kemgbe a kpọtara n'ụlọ ọgwụ a ha letere ya anya ọfụma ọkwa ndị jisak ha gbalịkwa na ike ha gbalịrị na ịkpọta ya n'ebe anụnwa kemgbe ahụ kwa na ha na-enete ya anya ugbu a mụ na ya na-ekwu okwu na-achịkọ enwe ka ọ ga-esikwute ofu okwu ọchịa msorokwu ya chịa nwee nke m ekwute ọchịa achịkọ just like that. So obi dị m aṅụrị ka m si fụ mpa m na ihe dị iche dị nnukwu ihe dị iche ka m na-agwakwa gị ihe dị iche dị na ihe otu ọ dị bụ before because mbọsị ahụ ọ pụtara ọmankwudo okwu ejugide ike gwụghị gbachi nkịtị mana ugbu a mpa m nwere ike inwe ike iji ihe na ị chọrọ ihe a ma ọ chọghị ikwu okwu ofe n'isi onye gị sign mana before ọ dịghị otu ahụ na-asị Chineke onye bidoro nke a ya nara ekele n'aha Jizọs. Ọ dị ma biko anyị ga-achọ ịmata onye Igbo maka nsibido njem ihe nwanne anyị nwaanyị akọrọ ya. Daalụ. Abụ m Oriakụ Amaka Nweke, Regional Director, Global Society for Anti-Corruption. Anyị si n'aka nwa ya nwaanyị wee nweta ozi a na anyị na-ekwa ihe dị ụta. So onye isi anyị bụ Mr. Franklin Ezeona wee tụneta ya wee sị na agaghị ahapụ okwu ahụ ụta na anyị ga-eme gịnị ka anyị tinye anya na ya ka anyị marụ ka ihe si wee dị. So mgbe anyị bidoro okwu a anyị bịa nekwa anya fụ na ahụ papa agbagotego anyị na-asịtị ka onye dị ụta na ahụ anụ a ga-esi ka nọrụkwa n'ụlọ mkpọrọ na ọ dịghọ mma na ị na-anya na mba ndị ọzọ na ị gaghị afụ ihe dị ụta ahụ. Ụta ka anyị si wee bịa dee akwụkwọ petishọn onye na-achị obodo anyị ya na onye na-achịkwa obodo Imo steeti ka ha neba anya na okwu a ka ha hapụ papa na ọbụ anyị adasịkwa maka na ya nọrọ mgbe ihe niile menụ ma ada otegokwa aka na ya adasịkwa mebi na o meri ya ma ọ na o meri ya mana anyị nọ na-ebe ezi ya na ahụ ya na ọ gbagotego onye centenarian na ọ dịghọ mma ka onye dị ka ya ka nọ n'ụlọ mkpọrọ because na ọ bụghọzi a threat to obodo anyị na onweghị ihe ọ pụtagodi na onweghị ihe ajọ ihe ọbụla ọ ga-emenwuzi and bịa nenekwuo na ọ bịago na-aya ọtụtụ ọya ọ na-anyụ mamịrị ọ naghị ama mgbe o ji anyụ mamịrị ọ na-anyụ ịmago ụfọdụ ihe na-eme ya BP ma anya ọ dị afụcha o wee bụrụ maka gịnị n'ebe environment ahụ ọ nọ ịghọtago. So anyị wee dee akwụkwọ ahụ anyị ka anyị dekwara akwụkwọ ahụ anyị akwụsị ọkwa ebe ahụ anyị nọkwa na-efoli ya ọkụ na-akpọkwa ma Attorney General, former Attorney General of Imo State na-esonyekwa na-akpọ na-ajụkwa ọntị Chineke wee mee ebere. Attorney General wee kpọọ anyị wee sị nekwa na onye isi onye na-achị obodo Imo State bụ Rochas na ọ grant gokwa papa pardon na ọ gbagharago papa na ọ sigo ka ahapụ papa mana anyị nọ na-eche na ọnya na nwa ya ka a ga-ahapụ maka na ọha ịbụa bụ ihe a sị na ha kọmitiri crime ahụ mana ọ bụzi asọsọ papa obi dịkwa anyị ụtọ mana ịmago na ọbịa bụ a kind of mixed feeling because inenekwa eji papa ifu na onye dịkwa
ka nwa ya nwoke pụtakwa bịa mee gịnị nyere ya aka na o nwee ebe anyị nwa bụ ndị GSAC ga-emerụ nwa ọ bụrụ ihe niile ka anyị ga-eme. So a kpọrọ anyị nekwa na agbarụgo papa ha sị anyị na anyị ga-ejezi na prison ka anyị na ndị prison kpakọrịtazịa ka anyị malụzịa. So anyị wee gazie meetizia ndị prison ha sị na n'oge dị ụta n'oge dị ụta ka a ga-akpọpụta ya. Anyị wee kọntaktịkwa nwa ya nwaanyị ọ bịakwa anyị ncha niile bụkwa ihe so gaa n'ụlọ mkpọrọ ebe a nọkwa wee dupụta papa. Mana anyị nọ na-eche na dịka ụta ọ bụ steeti pardon na ndị Imo steeti kara inwe ihe ha kara imerụ papa a na-akpọ ya rehabilitation. Ụta anụwa ọpụtago na ha ga-rehabilitate ya ịmagonu nekọta ya dobe ebe a ga-eneti ya anya especially na health ya because o nwecha some complications na health ya. Mana anyị afụrụ ihe dị ụta ahụ maka anyị amaburokwa maka ihe dị anyị n'obi bụ na akpọpụta ya anyị dugi ya na ebe a ga-enetetu ya anya maybe 1 or 2 days anyị edunazie ya n'obi ya. So nwa ya nwaanyị wee na-agwazi anyị nekwa na onwerokwa unu dizin ịghọtago mana uche anyị niile bụ na ndị nyere ya pardon na ọ ga-enwe ihe ha mee. So anyị mechakwa getikwa in touch with the former attorney general o wee na-asị anyị na anyị ma na ihe a bụ kwapụ na ha ahanyego ọchịchị n'aka ndị ọzọ na onwere ozi ihe ha ga-emenwu na ha nwebu plan ka ha nekọta papa mana ụta ha tinyego ọchịchị n'aka ndị ọzọ na ọ dịrọzi n'aka ha ọ bịabụkwa ihe mwute dịrị anyị. And since anyị na-try kwa ka anyị richie the SSG mana anyị enwetabeghị ya mana anyị adịghị give up anyị ka na-edekwa anyị chọkwara ka anyị degalụ the new governor akwụkwọ ka ha gbatara papa ọsọ enyemaka. So after ka ekpọpụtara papa na ụlọ mkpọrọ the best place I feel na anyị ga-edu papa bịa bụ n'ụlọ ọgwụ because onye nọgoro ofu ebe for a very long time ịghọtago imam bịa dugharịwe ịmagonu. So ebe I feel na ebe ga-adị mma for him bụ ụlọ ọgwụ ka enekọtagodi enyetugodi ya o nwetatụgodo onwe ebere maka papa ọ mara ọkụzidi ebe ọ na ịmagono nwere ọda akwụnwudo ọtọ so eduruzie ya bịa ebe a ndị dọkịta ebe a na-agbanikwa. This morning m bịa afọ m papa n'ụdị ọzọ obi aṅụrị bịa dị m nnukwu papa ịmago ọ dịcha bright na-achị ọchị nsị Chineke ụta aka edi. So efu na nwoke a ka ga-adịkwa ndụ ọ ka ga-adị ogologo ndụ ekwe ezigbote ogologo ndụ ma enyi ya nkwado niile nke ọ niile kịta. So anyị na-eme ike anyị ndị media na-emekwa ike ha ndị media abịago a lot of people ndị Sun ndị Punch ndị Vanguard Guardian ha abịago onye ọbụla na-eme ike a na-agbasa ozi ka ndị mmadụ gbatarụ papa ọsọ enyemaka ọ bụgodị na onwe ihe ọzọ maka eji ya ahụ ya ọ gbagotego ka a gbatara ya ọsọ enyemaka ka enyi ya ihe niile ọ niile ụta nwa ya si na onwere ozi unu ka ihe ọ ga-ete ekikwanụ ofu onye gbagotere n'obodo anyị ọ bụgodị ma 1 room ọ bụgodị ma 2 room si ka eje ndị Chineke gọziri obodo anyị gọzikwa anyị nwa bụ ndị Igbo na ndị ji ego n'obodo anyị karịrị anyị na-achọ enyemaka outside why na onwe ndị Chineke nyekwara anyị na ha nọ. So mụ a na-akpọ ndị ọbụla Chineke gọziri ka ha bịa gbatara nwoke aka enyemaka na onidi enyemaka kịta. Ihe a bụ ihe Chineke wetara anyị n'ụwa ka anyị mee ọ bụghị anyị kpakọta ego niile ma o nweghị onye inyere aka ego niile ahụ bụ a waste mana onwegodo onye imere ihe nke a bụ ihe Chineke na-erekọdụla anyị ịghọtago. So ana m akpọ ndị ụwa na-ege ntị ma ndị nọkwa outside ma ndị nọ within Nigeria ka ha bịa gbatara no matter ihe ọbụla ọ bụgodi adịghị ekwuzi agbagharụ gị ya bụ na emego gịnị na-agbagharụ gị ya ma ọ Chineke nọ n'eluigwe ma nke bụ eziokwu ịghọtago. So ka a bịa nyelu nwoke Papa Celestine n'aka na anyị emegokwa ike anyị ka anyị ji bụrụ mmadụ anyị nwa na-achọkwu enyemaka anyị enweghị ndị na-enyere anyị aka. So anyị na-achọ ndị ga-abịa kwadokwa Papa Celestine ka o nwegodo ebe ọ ga-anọ ndị dọkịta ebe a na ha eme ike ha anyị nwa na-eme ike anyị
ihe niile asị na-eme ya a na-address ya nwayọ nwayọ. Enwe some series of tests a ga-eme papa ma na-ego adị ma sistem anyị idobe ha ego na ana onwe onye ga-atụpụrụ gị ọnụ. A ga-asị gị ha na-abịa ọ bụghị free na ha ga-eme kwụ ụgwọ nke kwụ ụgwọ nka. Inekwa anyị ụfọdụ oge imam imago blame chakwa ha na-egokwa ka eji arụ ọnụcha ihe ndị ahụ. Ịghọta gị ma nchọ ka emere gị megbutekwa mmadụ. So anyị na-ayọ ndị ọnụ na-eru n'okwu, anyị na-ayọ Imo State gọọmenti, the new governor, ka ọ gbatalụ Pa Celestine ọsọ enyemaka, na-ayọkwa other governor, South East governor, because o metụta imi o metụtara ebe niile, ọ bụrụ ọsọsọ Imo steeti. Ọ nọ Enugu kịta, anyị na-akpọkwu gọvanọ Enugu steeti ka ọ gbatakwara papa ọsọ enyemaka, na-akpọ ndị niile ma ndị ụka. O wutekwa m o nwee ebe anyị jere ụnyaa, ụlọ ụka anyị jere ụnyaa, otu pastọ si wee address the issue. O wutere m n'obi m nsị ọ bụzikwa Chukwu ka anyị na-ekpere. Pastọ si anyị n'ọsọ ndị na worship with them ka a na-enyere aka. Anya mmiri ju m n'anya nsị n'ụlọ ụka ahụ pụwa. Ịghọtago? So ọ bụrụ otu a nkịtị, o nwegokwa ndị mma ndị ụka, ndị isi ụka mkpọtụgokwara maka ihe a, mana anyị enwetabeghị response. Ọ dịrọ fe. Ihe a bụ ihe Chukwu ga-ajụ anyị n'oge ikpeazụ. Ọ sị, when I was in prison, what did you do? Did you visit me? Mgbe agụụ na-agụ m, inyere m nri. Mgbe akpịrị na-akpọ m nkụ, inyere m mmiri ka nwa. These are the things. Ihe a bụ ihe anyị nọ n'ụwa, ihe Chukwu ji zite anyị n'ụwa ka anyị nyere mmadụ ibe anyị aka. Anyị nwabụ ndị Jisak na-emere papi. Ọ bụghị na anyị enweka, ọ bụghị na anyị nwa kacha dị nsọ, mana obi ebere. Ịghọtago? Obi mmadụ nọ n'ụwa ga na-enwe obi mmadụ ibi ya. No, ihe ọbụla ọsọgodi ya bụrụ. Ịghọtago? So anyị na-akpọ ọha na eze na-ege anyị ntị ka ha biko gbatara papa ọsọ. Onwego onye si Delta bịa fụ papa, bịakwa wetere nye anyị 10,000 si nekwa ka anyị tinyekwa ihe anyị na-eme. Ezinne nwaanyị nwe IV pharmacy, o bunyekwara anyị adult pampers because papa a na-eti ya pampers. Ịghọtago? To destabilize chọ ihe niile abnormalities niile ọ na-enwe, because ọchị nyụ mamịrị ọ dị ama mgbe o ji anyụ mamịrị. So ihe ndị a niile anyị na-enyecha ma wipe ma disinfectant. Onye ọbụla ma nri, ana m esi nri na be m na-ebute morning, afternoon, night. Ọ bụrụ na m bara ọgaranya, but it's out of pity, as because I feel na papa bụ mmadụ ibe m. Ihe ọbụla ọ bụgodi na onwekwa na onye ụtọ anyị nọ n'ụwa, nwere odo onye dị perfect, onwe gasị na ya emejọbeghị in one word ọ na ma Chineke bi n'eluigwe na-eme gịnị na-agbagharachakwa anyị ncha niile. Ịghọtago? So for the sake of age papa, onye ọbụla bịa gbata. Onye isi anyị atara ego Mr. Franklin Ezo na ana m emezidiri ya ebere, because bill a niile anyị na-akwụ kịta ngwa gị just few things emego n'isi papa, anyị spend gị ego. Ihe a abụghị na onye isi anyị nwere ego, no, but all humanitarian service. Ịghọtago? So we are calling on people ndị ji pap onwe ka ihe a ga-eme 2 rooms 3 rooms ego one ọ karịghị ofu moto ndị mmadụ na-ego. Ịghọtago? Ọ dị ma daalụ asị na-eto onye na nke omere mekwa ọzọ daalụ. Ofu ihe ọzọ anyị chọrọ ịjụ bụ otu a erugoro ugbu a dịka ọnụ mmiri aga pasịrị na ihe a dị ka ebubo ewe mbọ unu ga-agbazi ịfụ na nke mbụ na nwa ya ahụ ọ dị ka echefuru, maka na eche m na esi na ha na-agbakọ n'ụlọ yọbụrụ aka chibụrụ Imo ya bụrụ Charles ka agbayara, mana ọ bụzi nna ka agbayara. Ewe mbọ unu na-agba ịfụ na agbapụtakwara onye nke na ka a ga-esi jee mara na ikpe ekpere na ekpere ya n'ezie na ọ bụ eziokwu na ha mere ya ka ọ nọọ ebubo ka e boro ha, maka na mmadụ ịta afọ ihe ọ na-emerụ na ewe ka ọ dị. Ewe mbọ unu na-agba ịfụ na anyị na-agba mbọ na-agbasi mbọ ike, maka kịta ọ bụghị anyị nwa ga-na-ebu ya papa n'idere nwa ya ka ọ bịa n'eti onye ga-eni ya mgbe Chukwu kpọrọ ya oku. Ọ ka bụkwa nwa ya. So anyị na-ayọkwa gọvanọ Imo steeti nke ọfụla ka o neba anya n'ihe a, ka a kpọpụta Paul ka ọ bịa mee gịnị nekọta nwa m na ha 19 years abụọkwa na ọ bụrụ 19 years abụghị 19 days ha nọgo na nga. Ịmakwa afụfụ dị na isi na ị ga-egbu mmadụ, igbu ha onye ahụ, o wee nọgide 1 year 2 years 3 years every day. Ochie obi n'aka nke a ka dị bụ punishment nke a karịrị. Ochie obi n'aka for 19 good years
adị maka na ọka sistem judiciary anyị dị ịghọtago maka ọ bụ na a na-ebu ekwe oke fine ya kara ichefugo na onye ọbụla eje zuo ike afụfụ niile ama ntị ya mana ebe unu hapụgide ha why not otu a hapụ ka ha hapụkwuo ma nwa ya ka ọ bịa mee gịnị na-ewe nne ha anya na-akpọkụkwa ndị ọnụ na-eru n'okwu ka ha gbanwee activist n'ọkwa ka ha bịa ka etinyekọta si na anyụkọ mamịrị ọnụ mee gịnị ọgbụ ụfụfụ ebe ọbụla ha ga-esi ka enebagodiri okwu anya marụgodi eziokwu dị na ya otu anyị nọ anyị ka na-enwetakwa report na-enweta meseji na o nwechakwa ndị nọkwa n'ụlọ mkpọrọ aka ha dịcha ọcha so ihe niile abụ ihe anyị na-ayọ ka gọọmenti ka eneba anya bifo ha na-ekpe mmadụ ikpe tụọ ya nga maa ya ikpe ọnwụ ma nye ya life sentence ka ha dị sure na onye a na aka ya dị ọcha na onye a na o mere ihe dị ụta ka ndị mmadụ hapụ ị na-ata afụfụ n'ihe ha emehụ maka ihe nji ekwuru ihe a bụ na mgbe m pelụ mpe aka m nọ primary school mgbe ahụ enwego afụgo m ụdịrị ebe eburu mmadụ ebubo ebe ihe omehụ mgbe anyị nọ ugwu Awụsa na Sokoto steeti mụ na my grandfather na my grandmother bi anyị nọ one faithful day na be anyị maka ka be anyị dị ihu do anyị dị na street na-erikwara onwe anyị nri the next thing anyị fụ ndị Awụsa ha ga-eru 20 nubata na be anyị ma ndị ji chụọ osisi ma ndị ji ha akụgbuchaga anyị that day nubata ihe zọrọ anyị bụ na o nwe ofu onye so ha ma my grandfather simba n'ihe akwa be dogo maka ihe a na-akpọ my grandfather bụ dogo simba mba si ịmago swaziala ha Hausa si ha ka amụọ ọ bụ na ọ bụghị ha akụgbuchaga anyị gịnị mee na nwanne ha nọ na-aga na street nkịta chụwa ya ọsọ taa ya the next thing ha maka do anyị yi oye cotton dị ha si na onye kpọrọ dị nkịta nọ n'ime ebe a ka ọ nọ otu a ka ha sikwa wee nubata ka ha bịa kugbusie anyị na anyị kpọrọ nkịta wanyị na anyị nọkwa na-eri nri onwere ụdị onye ma ihe mee ejechakwa elukwa police station as small as I was police jụwa m gịnị mee ntị ama na m ga-ekwu nwa okwu na m ga-ede nwa ede nnara eticha na-ekwa ka ihe si wee emechaa esetụla the case ọ bụ na akụgburu anyị dada si na anyị kpọrọ nkịta ka ọ bịa tagbuo mmadụ wanyị na anyị nọkwa be anyị mara ihe na-eme so ọtụtụ n'ime ndị mmadụ nọ na nga aka ha dị ọcha so a na-akpọ ka a na-enyocha ihe enyocha bifo a na-atụkpunye mmadụ n'ụlọ mkpọrọ ka ha dị sure na onye a mere ihe ahụ ma ọ na o meghị ya ma ebe ka ndị mmadụ chọọ enyemaka ma ọ bụ chọọ iso wee ihe aka gbasara afa Celestine kedu ka a ga-esi wee mee nke ahụ aka anyị chọrọ ka enye bụ ndị ga-enyenwu ego ha weta ego ka e wee kwụọ hospital bill ka e wee mee lụtakwuo pap ụlọ ndị ga-eweta materials ụta anyị nọ kịta enidi adult pampers enidi disinfectant ma wipe ma nni ihe ọbụla onye ga-emenwu nwere onye anyị na tax nke onwe onye anyị nyere ego dobela anyị nke ọbụla onye ga-emenwu site na ana obi ya mere ya pa Celestine anyị nwere akara ekwentị 070 35892211 07035892211 onye chọkwa ịkwụnye ego ọbụla akwụnye ọ ga-eru pa Celestine anyị bụ anti-corruption anyị dị transparent so ego ọbụla etinye for pa Celestine ga-eme gịnị ga-eru pa Celestine aka onye chọkwa ka agwụ ya ka esi wee yuzuo dị ego anyị ga-agwụ ya anya bido n'isi ruo na njedebe so nke a mmadụ ọbụla atụ n'egwu na nke ahụ pa Celestine dị safe n'aka anyị so anyị nwere akaụntụ nọmba onye chọrọ ịkwụnyere pa Celestine ego ọbụla anyị nwere akaụntụ na Zenith Bank afa akaụntụ anyị bụ Global Society for Anti-Corruption naira akaụntụ anyị bụ 10158514449 10158514449 dollar akaụntụ anyị bụ 5070899008 ọ nwere ofu okwu onye isi anyị na-ekwu okwu ya
mbọsọ kwuru okwu anyị ziri atụ na-eme okwu a wee fụ na eziokwu dị n'ihe ọ na-ekwu. Ọ sị na ọ bụ na papa onye mụtara onye isi ala anyị na ọ gaghị anọ n'ụlọ mkpọrọ, ma ọ bụ na onye maybe gọvanọ of a state na ọ gaghị anọ n'ụlọ mkpọrọ. Ụta ihe ọbụla ọ bụgodo n'ọya ka ọ bụ ka ihe a ga-eji wee hapụ onye dị ụta n'ụlọ mkpọrọ at his age na ọ dịrọ fair. So ka ndị be anyị ka anyị na-atụne ihe atụne na ọ dị oke mkpa ka mmadụ na-ewe ụfọdụ oge ọ bụrụ ya nwa ka ọ ga-adị ya, ọ bụrụ nwanne m, ọ bụrụ nwanna m ka ọ ga-adị. Kịta akpọpụtago papa, anyị na-ayọkwazi ayọ ka a bịa gbatara ya ọsọ enyemaka. Ọ dịghọ mma. Chineke nna makwana ya ihe dị otu a na ọdachi dị iche iche ga na-adakwasa mmadụ mee o jikwa wee sị mgbe ya nọkwa n'ụlọ mkpọrọ ị bịakwara bịa mee gịnị nete m, mgbe agụụ na-agụ m ị bịakwara mee gịnị nete m, mgbe akpịrị na-akpọ m nkụ gịnị ka ime. So na ọ dị oke mkpa na onye ọbụla ga-ebịa tinye aka ka anyị nyere papa aka, maka anyị afụgo na ahụ ya kịta onwere ihe ọ ga-akọnwu ji ka ọ ga-akọnwu ede, onwe ihe ọ ga-emenwuzi. Anyị na-akpọ ọha na eze na-ege anyị ntị ka ha gbatara papa ọsọ enyemaka, na anyị ncha ga-akwụchakwa n'ihu Chukwu ihe niile akụnụba niile ndị mmadụ na-akpakọ n'ụwa. Onye banyekwa 6 feet nke a aga sọsọ ofu ihe ga-eso mmadụ wee na n'ụwa bụ ihe merụ mmadụ ibe gị. Ọ bụghọkwa akụnụba inwe, ọ bụghọ inwe unu 1 million inwe ka ọ matahụ. Ihe mata bụ kedu ihe mere the next person not close to you, ka ihe mere mmadụ tinye ya obi ụtọ n'ihu, ka ihe mere mmadụ onwe ike ịchị ọchị ibe. Abatara m ebe a n'ụtụtụ a fụ ka papa na smile, obi wee bụrụ m so ụtọ because all these years o nwere ihe dịka smile n'ihu papa, mana kịta obi dịgodi ya ma ọ magodi na ọ matago na ebe a ya nọ kịta dị iche from ebe ya nọ. So biko ọ na-ayọ ọha na eze ihe ọbụla ị ga-emenwu ka emerụ papa, ka enebakwa anya na okwu nke Paul, ka yọwakwa Imo steeti ka ha nebanye anya n'okwu nke Paul ma hapụ Paul ka Paul bịa mee gịnị bịa nekọtawa nne ya. Paul bụ nwa papa, Paul Celestine, ka ha ọ bịa mee gịnị bịa nyelu nwoke aka, because otu si afụ papa papa ejekọ ọkwa enwu in the next 5-10 years. Ọ gbashiri ike, chi ya kesiri ya ike. And to me, my personal opinion, I feel na Chineke nwe a reason for keeping him alive. This is my personal opinion. I feel na Chineke nwe a reason o ji dobe nwoke a ndụ, maka in all things Chineke ka bụkwa Chukwu nyanwa kere enu ke a na ọ ma ihe niile. So biko ọha na eze na-ege anyị ntị, bịanụ ka anyị tinye aka ka enyere papa aka.